Ezeranda Azụbuike Emmanuel Eko. Ịgwa eziokwu, nwanne anyị nwaanyị ahụ tọgburu m oge. Ọ ezigbo nwanne m nwaanyị anyị lọọ. Ọ ma ọ bụghị loving sister of ours. Agara m esi ebe ahụ gbara ụgbọelu bịawa. Ọ bụ ezigbo mmadụ. Ọ bụ eziokwu na a na-asị na onye a nwanne. Bet ọ dị ụdị nwanne love na-ejikọta ya eme gị ime nothing extraordinary bụ nke a mere na isi ebe ahụ ịbịa for her birthday. Ọ bụ ezigbo mmadụ. Ọ bụ woman onye ọbụla nwere ike have as a sister, wife or a mother. But unfortunately, death has taken her away from us, which is very, very painful. Ebe a nọ n'eziokwu nji onwe m aka oge m nọrọ n'ọnwụọla from UK, ebere m akwa dị nke m rutere ebe a ndị ọsụ na-eji onwe m eji because her immediate junior bụ my age mate, but ọnwụkwela ahịa bụ anya wụzi Raphael. So when I gather all these things together, I'm going to share the tears. Okay, now I'm this compound. Mama, oh my, this mama. Oh yeah, we have the t-shirt. Oh yeah, but some other name to know. Asị ka ekwuwe mgbe ọ dị ka ọ bụrụ ndị bekee ha sị all hope is lost. Otu onwe ya chụọ ajiji hụ na ihe gazi and agwa ahụ mekwere ya ka o nwee ike mgbe ọ natara eziokwu dịka onye amaji ụlọ o jikwa onwe ya na ndụ ya chụọ aja iji hụ na ọ kụziri ndị ọzọ eziokwu na-agbanyeghị ọrịa na bụ ihe mgbu ọ gbalịrị ime ike iji hụ na o mere ka ndị ọzọ mụta ihe ndị ọ mụtara. To us, the grandchildren, because she was one in we learned a lot, like sincerely we learned a lot. Even today, most of her legacy was attributed today, and we can't forget her, ever. We can never forget her. So I want to tell every one of us, our family, my family members, my uncles, my parents, my dads, my aunts, I want to encourage them that they should leave everything to God's hands, that God will take control, God will be their father, their mother, their sister, their brother. And I say may God bless everyone that came here, and thank you very much everyone for coming. Thank you, we love you. President Paso. Why is your number? Paso in the young woman, only the motor, never do. Now, every Niki Lecotia is your man. Macakine, as no village around. I see now because we are but ever money on Abuja for 7 good years. Yeah, then because oh yeah, I gave him. I know John negative one. So I will catch up in the new my age work ever once, my uncle, my daddy here. So all my aunts. Gay Motaland to one ya to put on where. One I had a queer problem. No, I acquire one more. With going there. Oh, why will be that? Oh, no. Onne alijamat onne we bia kutia ibia kuteremant onne na na afu
ọ bụ na-echekọtara anyị ọbụla dịka nwa ya ụlọ ahụ mgbe mmanya nwụrụ ọsịsọ anyị ji ya mere nna nwe mgbe ọbụla anyị batara mana agaghị eme ekeshọ na anyị riri eme ịhụnanya ya gbasara ebe niile ruo emebe dị mma mgbe ọbụla ọ hụrụ taa ka ọ na-etiri ọgụ ọnwa ya na-eji aga mma mana o wutere anyị n'ụbọchị taa n'osote Mamụ dịka esi wee mara ya ọ bụ ezigbo nwaanyị ọ nwaanyị a na-alụ alụ walụwa nna ya na aga m asị ka mama m gburu mama onye ọbụla lụtara mama m ọ na-atụ egwu Chineke nke ọ bụ mmadụ ibe bịa iwu ahụ Kraịst si mmadụ ibe gị n'anya isi ọ ya moto ọ bụchaghị ihe mma iji omume mmadụ izisa ozi ọma Chineke ka ndị mmadụ gbanwee n'ụwa dị egwu na nwoke si n'ihe ọjọọ. There's one thing, legacy. Onye nyere n'ụbọchị taa bụ ezigbo nne m, nne dị ọma m, nne dị m were m dịka nwa ya. Alụtara m n'ezinụlọ a, nwaanyị a were m dịka nwa ya. Ha nwere otu naanị mkpụrụ nwaanyị. Immediately a na-alụta m na famili a, nne dị m kpọọ m si m na ya amụọla nwaanyị ọzọ. And site n'ụbọchị ahụ alụtara m utekwa ụbọchị a ọmụrụ m. Otu ahụ ọ sị na ya amụọla nwaanyị ọzọ otu ọ dị n'etiti nwunye ya abụọ. Na ọ bụ ihe siri ike n'ebe mmadụ nọ, mana n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị ma ya sị ma n'ime ihe niile ka anyị nye Chineke ekele. Ana m ekele Chineke n'ihi na ọ dị ụbọchị taa, n'ihi na ọ bụ nne di m ga-eli anyị, ọ bụ anyị ga-eli ya ebe ọ masịrị Chineke ka ọ dị otu ahụ. Anyị na-amasị ka Chineke kasie anyị niile obi n'ihi na ọ bụ ihe ezigbo anya mmiri akwanye anyị na at this point in time nwaanyị a kwesịrị anyị weta ihe anyị enye ya dịka nne anyị, dịka ezi nne anyị na ọ nọkwaghị ya. Ana m asị oghere ọbụla, any vacuum ọbụla this woman created in our hearts, in our soul, in every part of this family, ka Chineke refill ya nye anyị nkasi obi ma bụrụkwa anyị nne mgbe anyị na-achọ nne n'ihi na anyị enwekwaghị nne ọzọ. Ezigbo nne m mami mo nne mara mma ka ibu mami mo ezigbo nne m Chukwu biko nna m nara nne m nye ya ezumike ma ihe mere na mami m mụ na ya nọ wee maka na ụmụnne m ndị ọzọ bụ n'ụzọ tocha mụ na ya nọ na-aga agha village market. One incident significant that changed my life and my philosophy of life. My mother gwara m ndị mụ na ha na-eso aga ahịa mgbe na-azụ ahịa mmanụ ha na-esokwa anyị na moto na-aga ha were mmiri ha emesi ya na mmanụ ka ha nweta uru oriri. So agarịta ahịa anyị na-azụ 10 naira, ha nwa na-azụ 20 naira because ha chọrọ ịzụta mmanụ ha ga-ejiriri emesi mmiri. Again ha nọ na mmiri ama enweta si isokwe na ha azụ 20 naira ị gaghị nweta again. So ga agbara aka ime ya taa mee eji. I was forced to do it. Ha na-agba 4 rubbers in a drum of 10 rubbers. Mụ agba 10 liters in a drum ka make it to the profit instead of wasting my transport. Meru because of the fear onye na-eresi ahụ m asụ m ka na-eme otu a gịnị mere. In fact, I didn't offload my oil ebe m kwesịrị ire. Ma atụ ebe sọta m ga-eru oli ya ga na nke onye ahụ ka ọ misie wee. Asị m ole ihe mere m ji lọta ahịa m offload mmanụ m ebe ahụ because e nwere onye na-ere azụ ahụ. He knows, she says with integrity and my mother introduced me to her. That's I'm joining Ireland there. The way I reacted, I mad that something is wrong. That's an out of the man, I'm out of the attack. That's an after a year next time. Yeah, my mother. My mother said, no, if you cannot establish trust, you cannot make money. Humble Reverend Larry or Sunday Ikerionwu. Ihe m na-ahaghị ime ka ọhaneze mara maka nne m. One, ọ nwaanyị obi
obiri onye ala n'ihe ọwụwa. Number 2, all a disciplinarian. When I know, ịmụtaghị ihe, eberibe ga-aga aghọta ya. Number 3, all a woman of integrity. And to crown it all, make our boss about virtuous woman. I saw it in her. I saw her as a virtuous woman personified, without mixing words. I commend her. Always open her. Nna nna ya nọzi. That may make her mara na they will not have anything to regret, because I'm a nọchite anya ha n'ozuzu oke n'ekwughị ka ihere eme this family site na amara Chineke.